na-ayọkwa amara Chineke n'isi ya. Ebere Duru na ezinụlọ ya na-asị happy birthday n'isi Edith Duru, na-ayọkwa ngọzi Chineke, amara ya na obibi ihe na isi ezinụlọ ha oge ugbu a ọ na-elotekwa happy birthday ya. Ezinụlọ Ụfọndụ na Ọkọdụ na-ayọ maka mkpụrụ obi Rita Chinwe Ututo. Ndidi Obi Mbanugo na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Dorothy Chichi Okoye Obiora. Helen Obi na-ayọ maka mkpụrụ obi Davion Jidechi English, Magnus Mbọnụ na Okechukwu Cletus Mbọnụ. Reginald na Ifie Eze na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Matias Eze, Anthony Okeke na ndị niile nwụrụ n'ezinụlọ Eze na Okeke, ka Chineke nabata mkpụrụ obi ha na ndokwa. Ndị ICWO na-ayọ maka mkpụrụ obi Fidelis Abekobe na Dorothy Chichi Okoye Obiora, na-ayọ ka Chineke nọnyere ezinụlọ ha oge ugbu a na-akwado ịkwanyere ugwu ikpeazụ ịkwa ha ili ha. Angela Ofegbu na-ayọ maka mkpụrụ obi Benedict Okere. Tedeus Ọnwụ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Lawrence Ọnwụ. Siri na ebe ebere na-ayọ maka mkpụrụ obi dị ya Celestine ebe egbule. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke masị anyị tata bụ ụkọchukwu Remi Udeze. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tinyekọta ọnụ na okwukwe. Jesu Kristi, n'ịhụnanya nke Chukwu Nna, na N'ọmarịcha ụlọ ụka anyị nke anyị meziri ọhụrụ, ile anya ị ga-afụ na ọ mara mma karịa ka ọ mara na mbụ. Legharịa anya ka enwee dị mma nke Onye nwe anyị. In Psalm 84 say, "How lovely is your dwelling place, Lord God of hosts." Anyị kelere ihe anyị amara anyị enwe ndidi nọrọ n'iro. Ọ dịrị ofere ọnụla anya ọ ga-ahụ na population reduce, number reduce. Eziokwu, dịka gbanwe ndị iche na anwụ aka ga-ama anyị ọzọ taa, ha ma na anyị agafeela oge anwụ, anyị nọzi n'oru. Kelele nwanne gị, kelele m ya o maka inwe ndidi nọrọ n'anwụ, maka inwe ndidi nọrọ na mmiri, maka inwe ndidi nọrọ n'akụkụ. Kelele ya, si ya, "Nwanne, it's not easy." Hebrews 5:4, "No one takes the sun upon himself." Anyị kelekwara Fada Jude, onye nyekwuru aka. Kelee ndị niile kwadoro maka ọrụ a. Anyị sị Chineke gọzie anyị niile na mmadụ niile na parishioners anyị niile site na Kristi Onye nwe anyị. Eji m aha Onye nwe anyị Chukwu n'onwe ya wee na-anabata anyị n'ụka 28 n'oge na-adaghị n'ememe ozi ọma n'ụbọchị nke taa. Ihe ọgụ nke mbụ na ihe ọgụ nke abụọ na-echetara anyị okwu bụ three W's. Let me use that word: wisdom, the word, and the wealth. Ekpere bụ isi anyị niile taa bụ ka Chukwu nye anyị amara nke anyị ga-eji wee rịọ amamihe, bụ ihe nke na-adịgide, iji mara ihe nke ụwa chọrọ ihe nke eluigwe. Na aja misa anyị na-echeta ebumnuche anyị na ndị yọrọ aja misa. Ka anyị kpọkwezie ebumnuche ndị ya. Iji kwadosi onwe anyị nke ọma maka ihe omume nke adị nsọ, ka anyị kweta anyị emeghela site n'ikwupụta